Jpac don't finally break the remaining table wey remain for Ijele. Udele, una know Udele na as e start right now. They say Jpac don go bring video of where they vow say if he ever in this life say anything against Ndigbo, may him children no know am. E don read. I go play the video, may you watch and hear the kind dangerous prayer wey one of our brother pray concerning those wey dey work against Ndigbo. Watch these two videos and drop your own opinion inside comment section as e dey read. Sometimes when I push you for the last against IQD, against Ndigbo, you are a saboteur. How can I sabotage my own people? Ndigbo bụkwa m onye akaebe. Mboso ọbụla m nọ na-eche mboso ọbụla ihe ọbụla m ga-eme mejọ Ndigbo or any black race. I recognize para my father. He say the highest mother Moroya. You want to go? The highest mother Moroya. All you need to mount. I don't know so work out. You know that I'm and the worst thing that could happen to a father or one, you know, the church is their father. Most of them make it do anything against me. He say so natural Italy are the misconception. People know all that criticize the policy and they criticize this and this tactic attention on their work. Not generally that they criticize the actualization of Biafra. Nigeria brought on the map. I wouldn't be here. Nigeria, they will not but since 19 other work. But I have to say it, man. I'm going to in that criticize that some things you follow me now. No, that's not me. Not every dog that is hungry actually need food to survive. Some dogs need food so they will gather much strength to bite you when you give that dog food. My dog be say, my message is going to Comrade Showore. Thank you very much for the wonderful work you have been doing to make sure they release Master Nnamdi Kanu. I could remember some months ago, you will be Showore, they fight for the oppressed. They try as much as you can for this bizagon called Ijele, king of the game, where he was arrested and detained for months. Now you will be Showore, they fight for his release. And today, that young idiot, that young bizagon, that fool, today now, that idiot don't forget what you do for him. Now he is indirectly fighting your own action for the release of Nnamdi Kanu. You are planning a peaceful demonstration in Abuja nationwide for the release of Nnamdi Kanu. Why the person you fight for his release will be Udele? They countered that protest. That is to show you, not be every dog where lie down, where they hungry, demand food. Some don't need that food. The reason why they are hungry because they don't get strength. When you give them food, they will gather much strength to bite you. Now, Udele is indirectly biting your handwork. Udele, what is that gun? Udele Ofebu is indirectly fighting you. You are planning for the protest, peaceful demonstration. Udele don't already start his own protest. They tell the world that Nnamdi Kanu is a thief, Nnamdi Kanu is a criminal, Nnamdi Kanu is a bandit, Nnamdi Kanu is this, Nnamdi Kanu is that. But the same idiot called Udele have never come one day and condemned the banditry going on in this country. The same Udele, I was actually waiting for him to analyze a video where bandits are giving amnesty, will I call it amnesty, where bandits are given opportunity, privilege. They were given free liberty to be walking around with arms. Udele Ofebu never condemned that act. Rather, he will turn it against Ndigbo. There is nothing absolutely good
come from Ndigbo, Udele na-eme appreciate. Now, Comrade Sowore, you don't go fight for the release of that idiot. Today, that fool is fighting against you. In this life, not everybody when they cry, help, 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 actually need help. Oh, when they help, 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 help. Ile higher and Buranya, if you had it help, Abu, Kahaga that strength. Ka well, Taki, what they help, huh? Some people allow them to buy. Ile got it help. Had the lot of million when you're now. Abu now Udele, if Udele don't go fight, they write article, they write, they, trying to make sure that the Udele that can never come back to his homeland again. A man of 55 years, Ade Kia. Owo yo ga sino onya my love. Owo yo ga sino ba go do ro mu e. Owo na ba go abura abu mo nu Udele ji aka we wetero we. This video on watch the kenta where Udele said that if I ever eventually backbite or speak against Jpac, may his children don't know him. And that is what is happening. Udele he's just like a vagabond. He's just like a non-entity. He is just like a or a wanderer. Udele. Makana ọnwụ ga-egbughị bụ gịwa ga-eji aka gị wee gbuo onwe gị. Ebe ị decidere na ihe gbasara ndị Igbo gịwa na nwanga gị bụ Ikenga afọ anụ, Ikenga nwa atụrụ, Ikenga nwa bizagon, two of you ka a na-use against ndị Igbo. Ana m asị unu na-abụ laa na ndokwa maka unu ji aka unu egbu onwe unu. Mbọsị unu ga-anwụ Udele ahụ na-aza bụ ihe ga-eri ozu na express road. This video I watched na will stand as judgment because he John Weku. May your children don't know you, may your wife don't know you, may ndị Igbo ala Igbo chụba gị. May that video judge you na-eke orie afọ nkwọ. Mbọsị ị ga-anwụ Udele ahụ na-aza ga-eri ozu gị na expressway. Ya bụrụ abụmọnụ nye gị. Ndewo. Aliri na-egbu m. Ọ tata 20 October akara na ya eme protest maka Maazị Nnamdi Kanu. Mana ama m na ndị a ga-eburiri egbe ha ebu tear gas. Chineke ibiri anyị na Nigeria dịla anyị heavy. Ọ dịla anyị heavy. Hai na ụmụazị Igbo be anyị ụfọdụ nọ n'obodo oyibo atụchara ha nga n'obodo oyibo anaghị ajụ ese. Ọ bụrụ na gị nwa Chineke agbalata ha ji aka gị wee nụọ ọgụ a nke anyị na-eme enweghị isi maka na anyị maara na ọ nwere aka ụmụnna anyị dị n'ime ya. Onye naanị ya bụ Chukwu ji aka gị bini ya anọgide akụwa chụpụ ụmụ Igbo niile kụwa stọọ ụmụ Igbo na Lagos kụwa ya kpokọ anyị na mmiri. Ọ bụrụgodị na anyị nwa na anyị amaghị ibe na anyị ji aka anyị were mee ka akụwa chụpụ anyị nyenụ na anyị wonye ihe nyenụ na anyị notice. Oje na mmụọ oje na mmadụ ọmụ ode ji njin na-akpọ ya Igbu adịla anyị heavy. O megide adịla anyị too much. Dokubo were egbe tụletini anyị onweghị onye Igbo gbanwu dokuba akwụkwọ. Ụlọ ndị Nigeria wee kpọọ ndị bandit ndị na-egbusisi anyị ndị na-atụ efi na-egbusisi anyị kpọọ ọgbakọ ọnụ na ha mee negotiation ka ụnụ mara ụgwọ ọnụ na-akwụfa ma ego ya enye ka hapụ igbu ụnụ. Mana onye Igbo megharịa ahụ amị niile nọ na Nigeria achọrọ ya jee bịa. Chukwu Igbo adịla anyị too much. Okweme onye ka emere ibi obi adị ya mma. Maazị Nnamdi Kanu akpịrị ya pụta na kọtụ taa akpịrị ya bụ echi. Ebe ekpechara na kwesị hapụ ya ka ọ nawa. Kedu onye ga-ejela anyị na-abụghị bụ Chukwu? Onwe onye ejela anyị so gị bụ Chukwu ga-eje ije a. Mana onye na-eche mgbe Maazị Nnamdi Kanu ji aya ahụ were nwụrụ omeme n'ụwa. Nnamdi Kanu ihe anwụ ebe anwụ ihe adị ndụ
fa ofe ịtala iji ruzue nne gị ruzue nna gị tupu ebunye m ofe na afọ ndị a na-ata dị too much. Ọ dịla ihe heavy. Ọ dịla ihe heavy. Chukwu gbalata ka ị bịaza anyị oku. Ọ bụrụ na o nwere ebe anyị si wee meghe emejọ gbagharazie anyị. Gbaghara anyị. Ayọ gị n'ụbọchị taa sị gị jebe na mkpọrọ dị n'obodo oyibo dị iche iche na ụmụnne anyị nọ n'ime ebe ahụ na-akwa akwa arịrị. Si ji atọba ha n'agbụ. Gaba n'obodo dị iche iche jee atọsịsị ụmụ Igbo. Protest a na-eje n'ụbọchị taa ji aka gị zidata ndị mmụọ ozi ka iji aka gị jee ya. Maka izidata ndị mmụọ ozi jee ya. Ha ya agbarịrị egwu ha ga-eme ihe sọrọ ha nụ. Onye ga-ekwukwara na anyị na-abụghị gị nwa bụ Chukwu dị nsọ. Ebupụtara m ụfọdụ n'ụbọchị tata wee na-agwakwa ndị Igbo, ndị nne ndị nna, ndị alụrụ nwana nọ n'ụlọ na-agwọrọ ụmụazị jere ije ọgwụ ka ha tọọ n'ezi ka ha hapụ ịnata rube nna ha, ka ha hapụ ịdị mma ịgwọbara m ọgwụ dịbara m ọgwụ. Ị ga-anwụrịrị ọfọ ka ntị na kwuo ya, ị ga-anwụ. Chineke ji aka gị gbadata bịa mee ihe ịrịba ama n'ala Igbo anya na ana Biafra ma bịa ji aka gị mee ihe ịrịba ama and ama na ọ ga-adịrịrị otu a. Ngwa jebe ije ebe ọwụ na-edobere isi n'ime afọ Igbo. Jebe ije tiwuo nwaanyị nwoke ọbụla ma nwaanyị ọbụla si na nwa afọ Igbo ya ha dị ndụ. Asị gị jebe ije onye ahụ dị n'ụdị mmadụ, onye ahụ dị n'ụdị mmụọ si na onwe gị ibe ji eme nwunye ka gị nwa bụ Chukwu ji aka gị ga mee ihe ka onye ahụ wee mara na gị nwa bụ Chukwu menwere ihe. Jebe ije. Ọ taa 20 October in the year 2025. Ụmụ Igbo ụmụnne m, ọ ya adịrị na anyị mma. Ịnọdụ n'ime ọhịa si n'ime ọhịa pụta, ị na-achụ nwanne gị, achụzina nwanne gị. Ịnọdụ obodo oyibo na-esu ụmụnne gị imi, esuzina ụmụnne gị imi. Na tọba na ọ dịgwo mma. And ịbụ nwa afọ Igbo kwenyere na ofu a odejinji ngọ n'ụbọchị tata kwelu m ise. My people, make una share this video and drop your own opinion inside comment section. And don't forget to follow this page so that you will get the update back to back.